Kedu ka eke si anyanwụ? Eji m aka na onye ọbụla nọ mma ebe ọbụla ọ nọ ugbu a wee na-ahụ ihe onyonyo a na nke taa bụ ahịa Afọ. Ana m arịọ Olisa bi n'eluigwe ka ahịa Afọ nke taa fọpụrụ anyị ihe ọjọọ ine n'ụzọ anyị ma fọtara anyị ezi ihe na ndụ a, ka ọ dịkwa ka m si kpee ise cha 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 Igbo kwenu, cha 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 Igbo kwenu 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 kwezuonu. Ndị be anyị ndewonu. Otu a ka m si anabata unu n'ihe omume anyị nke taa na Adadioramma TV. Nnọọ n'ihe omume anyị nke taa anyị ga-eleba anya n'isiokwu mkpọrọ atụmatụ okwu. Anyị mara na dịka ndị Igbo anyị nwere ọtụtụ okwu nka maọbụkwa na ịkpọ ya nka okwu. Otu ọbụla isi kpọọ ya ha ncha na-adabakọ ọnụ. Ndị Igbo nwere nka okwu dị iche iche mere atụmatụ okwu ndị Igbo ji wee karịa. Ọ fịara ahụ ka onye Igbo kwuchara okwu o tinye atụmatụ okwu na ya. Ya bụ na nke taa anyị ga-akapị ya bụ okwu ọnụ wee kọwapụtasịa ụmụ ihe dị na ya. Ngwa gịnịkwanụ bụ atụmatụ okwu n'uche nke gị? Atụmatụ okwu bụ okwu dị iche iche, nya okwu nka dị iche iche nke dị n'asụsụ Igbo, nke ọka okwu ji eme ka okwu ya maa mma nke ọma, nke ọka okwu ji achọ okwu ya mma, ma edemede ya ma okwu ọ na-ekwu, ka ha wee nwee echiche miri emi. Ị ghọtara ihe m kwuru? Ka m kwukwa ya ọzọ. Atụmatụ okwu bụ okwu nka dị iche iche dị n'asụsụ Igbo, nke ọka okwu ji achọ okwu ya mma ma ọ bụ edemede ya, ka ha wee nwee echiche miri emi. Ọ dị mma. Ụdị atụmatụ okwu dị iche iche enwere n'ala Igbo. Enwere mbụrụ, enwere ngiri, enwere mme mmadụ, enwere ilu, enwere akpaala okwu na ndị ọzọ dị iche iche m ga-emetụ aka. Mana na nke taa, o nwere nke na-atọkarịcha m, agbanyeghị na ya emebugo akpaala okwu, mana o nwere ihe nke na-atọkarịcha m kịta. Gbakere nke m na-ekwu ihe a. Mme mmadụ nke a na-akpọ personification n'asụsụ Bekee. Ngwa gịnịkwanụ bụ mme mmadụ n'uche nke gị? Mme mmadụ bụ atụmatụ okwu ahụ na-egosipụta ihe enweghị ndụ ka a ga-asị na o nwere ndụ ma na-emekwa ka mmadụ. Mme mmadụ. Ka m kwukwa ya ọzọ. Mme mmadụ bụ atụmatụ okwu na-egosi ihe enweghị ndụ ka a ga-asị na o nwere ndụ ma na-eme ka mmadụ. M ga-enye unu ụfọdụ ịmaatụ. Nke mbụ, mmiri sụrụ anyị akwụ ụnyaahụ. Mmiri sụrụ anyị akwụ ụnyaahụ. Ngwanekene nnọọ ka ahịrịokwu a dị. Mmiri enwere ụkwụ nke o ji enwe aka? Mana ya nwa mbụ mmiri sụrụ anyị akwụ ụnyaahụ. Ihe ọ na-akọwapụta bụ na mmiri mara anyị ihe asịsị ama na-ama ụnyaahụ. Ịmaatụ nke abụọ m ga-enye unu bụ ikuku ebutuola ụlọ Ikenna. Ikuku ebutuola ụlọ Ikenna. Ikuku enwere ụkwụ nke o ji enwe agba, nke o ji enwe mọzụ, nke o ji enwe aka. Gịnị ka o jizi butuo ụlọ Ikenna? Ị na-anya na ahịrịokwu anọ ị ga-ahụ na a na-ezipụta ihe na-enweghị ndụ
a na-egosipụta ihe na-enweghị ndụ ka a ga-asị na ihe ahụ nwere ndụ, mana o nweghị ndụ chacha, mana ọ na-eme ka mmadụ. Asụsụ Igbo dị ụtọ ndị be anyị, asụsụ Igbo amaka. Gbaa mbọ ka ịhụ na ị mụtara asụsụ Igbo, ma gị o, ma ndị be gị o, ma ndị nọ na mba ofesi, ma ndị nọ n'ala anyị bụ Naịjirịa. O nwere ndị na-amụtabeghị asụsụ Igbo a. Ihe na-efunarịkwa onye ọbụla na-amụtaghị asụsụ Igbo, ma onye ahụ abụ onye Igbo ma ọ na ọ bụghị onye Igbo. Ma ndị ụmụ nwaanyị ndị ọcha ndị be anyị na-anọ taa, gbanụ mbọ hụ na na-ekesara ha ihe onyonyo niile dị na chanel a ka ha soro anyị na-amụta asụsụ anyị. Asụsụ anyị atọkọkwa. Ọ bịara Igbo mere onwe ya. Asụsụ Igbo amaka, asụsụ Igbo dị ụtọ. Ọ dị mma. Ime atụ ọzọ m ga-enye unu ugbu a bụ anwụ chisara anyị ọchị nke ọma tata. Anwụ, ma ọ bụkwa na ikwu anyanwụ chisara anyị ọchị nke ọma tata, ma ọ bụ anyanwụ mụsara anyị amụ nke ọma tata. Biko nụ, anyanwụ o nwere eze ka o nwere ọnụ? Kedu ihe o ji amụ ya bụ amụ? Ọ na-achọ ịkọwara gị na anwụ mụrụ nke ọma tata. Abịa kịta ka m nye unu ime atụ ọzọ. Igwe na-aba mba. Igwe na-aba mba. Ọ na-aba ezigbo mba. Igwe na-aba ezigbo mba tata. Tata niile igwe na-aba mba. Ihe ọ chọrọ, ihe ahịrịokwu a na-akọwapụta bụ na iru adịghị igwe mma chacha. Ya bụ na mmiri chọrọ izo, maka na mgbe ọbụla ịfụ na igwe mechisiri anya, mechisie ọnụ, mechisie niile na-abaso mba, mara na ọ ga-abụ na amụma na amụ, ma ọ bụ na agbara ka na-eti. Ihe ndị a ka eji esipụta ihe na-eme. Ndị be anyị, asụsụ Igbo na-atọkwa. Akwọbeghị beans akwọ, mana maịmaị na-esizi. Gbaa mbọ ka ịhụ na ndị be gị mụtara asụsụ Igbo. Asụsụ Igbo na-azọpụta mmadụ. Ọ na-azọpụtakwa mmadụ. Nwere ike ịnọ ọnụ ihe nhịahụ, mana maka na ị maara asụsụ Igbo nke ọma, ịfụ na ị maara ihe ndị ahụ na-achọ ịghọrọ gị maara, ọ zọpụta gị. Ị mụrụ anya ka azụ. Nwetakwa asụsụ Igbo. A sịkwa na ada dịọrọ mma gwa gị uru a na-erite n'ịmụta asụsụ Igbo karị. Uru dị na ya karị. E nwere ike ndị ntọ achọghị ịtọrọ gị, naanị na ị nụtara ihe ha na-asụ, ijiri nnọọ ụzọ amamihe wee gbanarị ha. Ma ọ bụ na a chọrọ ịghọrị gị. O nwere ụdị ihe asụsụ Igbo na-anaghị emere mmadụ, ezi ihe ọ na-anaghị emere mmadụ na ndụ a. Ọ karịrị akarị. A ga-ekwu one ghara ibe ya. Ndị be anyị, Igbo amaka. Igbo amaka. Ọ dị mma. Ebe a ka anyị ga-akwụsịgodo ihe omume anyị na nke taa na Dadiọrama TV. Ana m arịọ gị bụ onye ọma sonyere m, biko pịara m aka n'akara mmasị nke bekee na-akpọ like button. Pịara m aka na like button. Ọ bụrụ na ifibeghị aka n'akara nsonye gị nke bụ subscribe button, biko gịnị ka ị na-echekwanụ? Merụ m ebere, pịara m aka na subscribe button. Ọ bụrụ na ịpịgo ya aka, hapụzie ya. Ọ bụrụ na ọ nọ na tens ndị n'azụ, hapụzie ya. Mana ọ bụrụ na ọ ka na-enye gị iwu na-asị gị subscribe, biko nwanne m, biko enyi m, biko mama, biko papa, biko nwanne, pikene ya nwa bụ subscribe, ka ọ sizie gị na ị subscribe ọla, ka anyị wee na-aga n'iru. Mere nwanne unu ebere, subscribe ọlụ na ya.
daalụ. Ekenekwa m unu, mana ekenekwa onye na-emere unu ihe. Ana m asị gị bụ onye ọma afụrụ taa ka afụkwa gị echi. Nọdụnụ mma. Ogologo ndụ na-arụ isi ike ka m na-ayọ n'isi unu niile n'otu n'otu, dịka unu si enye m nkwado unu na ihe igwe mgbasa ozi YouTube m. Ana m asị unu jidenụ ka unu ji. Daalụ nụ rinne. Ngwa ka emesịa nọ n'ụbọchị ọzọ.